Njebekwa ebe ego na-adị yo. People's Club odogwu, igiligi adamụkwọ na yo odogwu, igiligi adamụkwọ oke osi adị yo, igiligi adamụkwọ na yo. Unu abụgo na People's Club bụ onezula obodo. Unu abụgo na People's Club bụ odezula obodo. Otu pụrụ mmadụ ibe fa n'anya, otu kwesịrị ṅomi. Otu pụrụ mmadụ ibe fa n'anya, otu kwesịrị ṅomi. People's Club dị so. People's Club bụ odogwu. People's Club pụrụ iche. Chukwu gọzie unu niile n'ofu n'ofu, ụmụ Naịjirịa. People's Club olulelu. Prince Titus Ikumezoke, Oyima one of Amishi, the national president. Oyomani Chizule Chizu. Prince Tayo Mezoke, national president bịa, Yomani Lulelu. Ichizule Chizu n'ụwa, Oyima one of Amishi n'Ibodogo. Ike ojukwu ojukwu ike ka nna kpọ aka na-edela ụwa akwụkwọ bụ onye ọma ejeje mba eze chukwu bụ oge etiti na igosiri egosi arụ n'okonkwo eze nwachi na-emelụ odogwo nwoke mmadụ larụo. FABC Nwankwọ, African Talisman, Ọsụọfịa one of Nọfịa, Ọsụọfịa one of Nọfịa, African Talisman, Odogwo ndị anyị ebile. Egwu mụ na-ezoro nwanne ite igwu dubak odogwo. Egwu mụ na-ezoro nwanne ite igwu dubak onye ọma ọgaranya ngada odogwu ọgaranya ngada igwe ọgaranya ngada ụba ọgaranya ngada echichi nwere onye ọ na-ekwesị ya. KOP ka International Mbana Balago one of Nibo asị na onye na-egwu nwere ife ọ na-eme ọ ọ ife ọ ga-abụ nọ egwu ọgaranya onye amaghị agba okwebe n'isi. Anyị jere oge etiti mgbe aka ji ka onye ọma ji iche ikele ụba lọdụ jee onwe m echichi nwere onye ọ na-ekwesị onye ọma mụrụ n'obi anyị anyị ekperekwu onu m ekene si ihe okeke si itosi n'igbo odogwu asị n'ife kwuru na ọ na-eme n'aka ka eji amadike igwe eze n'okonkwo eze dị ụrọ mma afọ alọ eyu amadi sokwu ya omenyele jesi anago orimili Chief Simo Obiora ozuome ọkụ arọ n'izu ọgụ asị na echichi nwere onye ọ na-ekwesị ekwesị akụrụ ụlọkwa oke etiti jibu dị oigwe onye ọma n'ilụrụ elu egwu mụ na emume eze akụm ugwu ụmụ ojii akụm emume eze odogwu jekimbo Ugochukwu sokwu ya osi grobo okeke eze nwa mmadụ onye ọma si n'obi wee bịa. Enobioha Akajugo one for the people's one, onye ọmasị owere wee bịa People's Club isi mmiri asị na isi mmiri ada agbalọ agbalọ ọ ka ọ ga-abụnụ. Kpọbalụ m ọkụzue, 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 kpọbalụ m ọkụzue. Isi oke osisi nwejoto bịa bụ mmanya. Ichie one. Bịa kwe mụ n'aka na ibe kwuru na emere n'aka ka eji ama dike. Egwu o. Enyi bụ oke n'ibe mbụ ma oke bibie mbụ ba chụba anya ọsọ. Kele. Ọkụzụ ezigbo mma nwejoto n'elu elu. Chukwu nyere gị uche nyere gị ego na amamihe, Chukwu nyere gị nọdịghị n'arụ. N'ịga adịla ime n'ụwa ikibi na eme na gị. People's Club dị gidigidigidigidigidigidi. Onye na-akpụ ụbọ were nwayọọ na-akpọrọ m. Ụbọ akwara na-akpọ m na mbeyi na mbeyi. Na oje na waya dị emerụ arụ ka okwu nna m gwara m agwa. Ibe m hụrụ n'ụwa ka m na-ekwu na ndị gbalasịrị agbasigo ụmụ oyere m na onye ọma mana azụ m ka ọnwa nọ n'igwe. Ah, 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 ọkụzụ Ichie oke osisi. Onye ọma mbụ n'obi na ibe ga-esokwe mbụ. Ayama. Ibe olili dabi ibe alụ na Chiebuka ayama. Ibe ga-esokwe mbụ. Ayama. Ibe olili dabi ibe alụ na Chiebuka ayama. Ọgaranya nwere ego na ibe ga-esokwe mbụ. Ayama. Ibe olili dabi ibe alụ na Chiebuka ayama. Ebe onye nọ na ya biko olive olili. Ayama. Ibe olili dabi ibe alụ na Chiebuka ayama. Oe Chidime, Nwanne m na Chidime ayama. Ibe olili dabi ibe alụ na Chiebuka ayama. Ezugbo nna na ibe ga-esokwe mbụ. Ayama. Ibe olili dabi ibe alụ na Chiebuka ayama. Ọgaranya nwere ego na ibe ga-esokwe mbụ. Ayama. Ibe olili dabi ibe alụ na Chiebuka ayama. Aka ji akụ na ibe ga-esokwe mbụ. Ayama. Ibe olili dabi ibe alụ na Chiebuka ayama. Egwu mụ na-eze bụkọ nwanne ọkpọba isi eze mma. Chibuje enila n'odogbo ichere nwanne ọkpọ ogbunike nke n'elu na eze nwanyị ọdịaka ịlani agbala dị mma. Chibu ogbe ji nna ya lụgo ya ekene n'ụwa niile echichi nwere onye ọ na-egosi ọgosi niile ọ dị n'odogbo. Ezi dị mba lụga sokwu ya. Japaco! Ebu Chairman Makoli Branch. Ishie Eshenu Bunze. Ebu Chairman Onitsha Branch. Imasi Obi. Onye ọma niile lelo nọ. Isi Enoranele. Akwenze Wan. Ebu Chairman Medical Branch. Ishie jee ihe mejụrụ ego n'ụwa jee ọrọbụ sokwu ya. Egwu chairman Ọka branch Chinyelugo Grigimba. Egwu chairman Kano branch Prince Esu Amadi Akajiako. Egwu chairman Port branch Ọgọstin Ibe onye ọma na-ede mmanụ. Ebi ujo adịgwe Ogbenje Bokokoye. Egwu chairman Warri branch Innocent Obi Kasokwu ya. Ụbaka gbagburu enyi Caesar. Egwu chairman Bashu branch Dr. Frank Eke sokwu ya. Onye ọma si Rivers Steeti wee bịa nọ. Edewinu Mezu Oke nọ. Onye ọma si Amichi wee bịa. Ndị anyị jibiri. Gentleman FM Ọpụrụ m. Onye ọma eji eje mba. Ebu Chairman Kaduna Branch. Chief Okobi Sopia. Ebu Chairman Asaba Branch. Onye na-awayo ma nọdụ emelụ arụ. Onye dịrị nwe mmeli. Okwu nna m gwara ụmụ. Ọsị m okwube egwu m enufekwa na mmadụ ibe m. Oliver Dịko, egwu na-amụ ka njaka. Ọ dịghị ndị nke mmadụ, Chukwu ka nna agbala odibo. Ichie Jesi Okafọ, Chinyelugo, onye ọmasị Oraifite wee bịa. Nze Eo Arụngwa, Ebube one of Ngwa Ukwu. Emmanuel Ezewenyi Sopia, M1B Electrical, Ego Chairman Calabar Branch, Emeka Okonkwo Imperial Photos, aka na-esela anyị foto nọ. Ihe anyị Ezenwaka, Akwụdola Eze one, Eze Ọdụ Sopia, Iyi Okeke, Enisi Nnụbịa, Eze Amalụ one, T.O. Udemezue, Akụdịna Nwa one, Egwu Chairman, George Branch, Romanus Ekodozie, Zama one, S.N. Okenume, Chiatu one of Oroku, Chief Frankie Lodi Sophia, Eze na Oriefi, Eze na Igbeakụ, onye ọmasị oke etiti wee bịa. Ụbọchị njelu bili, bere ha na-emene, akọ akụrụ ha na-emene. Re na-emene Sophia, Ebu Chairman Bidi Branch, Chief Oliver Nwilotwe bịa fụ n'anya. Oliver na-eze ka Ilotwe bịa fụ n'anya. Ọnụ na-ekwuru ọrụ bụ mmụọ jiri n'Igbo odogwu. Akụ nwanne igwe na-edu nsọ. Gọzi na akụ nwanne igwe bịa ka na-ebu mmanya. Taa na-egbutu agụ ọjọọ odogwu. Njikọ nwanne ọgwụ n'oge bịa ka na-ebu mmanya. Dechi m ndụ ọgụgụ eze odogwu. Ike na ọdịla esokwu ya, Chairman na Abakaliki. Chief Mike Rover Sophia, G.A. Okonkwo, Ichie Isienyi one of Ụmụoji, onye ọma na-ewu ewu n'ụwa niile. Luke Egbutu Agụọjị, Agụ Iroko, onye na-azụ onwe ya. Chief H.U. Egege, anụ a na-achụ ama ọkwa, anụ a na-agba egbo na akpa nle. Joseph Ndubueze Madike, akụrụ ụlọ one of Okwu Nkwere. Egwu mụ na bi ihe ezekwere aka akụrụ. Bi ihe ezekwere letike merchandise bịa hụ mmanya. Bi ihe ezekwere Sophia, akwa akwụrụ one of Ezinifite. Dori Basaja Sophia, onye ọmasị bi n'iwe bịa. Ee, n'Okoye, Okoye dị m agwụ agwụ. Onye ọma na-echizula echizu. Chief Dano Bajiaka, Ọkaka Nedo, Izuchukwu Transport ụgbọ ndị ọma. Onye ọma na-echizula echizu. Michael Okonkwo sokwu ya o. Onye ọma si Nnewi wee bịanụ. Chief Sylvester Okwuchukwu, onye ọma n'ilulelu. Chief Felix Amefuna, Oruchalo one, Gaius Ezike Sophia, bịa iji bilili. Onye ọma si akwa ife dị wee bịa. George Anazo, the National Test, onye ọma si akwa ife dị wee bịa. Willimbo, God Willimbo. Sokwia, Supply Man, Belisa Ngunero, Onye Walome One, Emmanuel Ako Sokwia, Managing Director, Akukoko Ma One, Onye Omere Chizule Chizo. Ụmụ nwanyị People's Club anyị ekele ụnụ, ebe m ebe ya nọ na ọnụ m kele m ya. Ụmụ nwanyị People's Club anyị ekele ụnụ, ebe m ebe ya nọ na ọnụ m kelere ya. Asị n'igbo bụ na a ga-eme n'ụwa nwaanyị adịrị mma ya enwe n'isi. Ugochela chade chukwu na-echi o. Lady Agrikin, Lady Pero Onya. Asị n'ife dị mma n'anya gbara akwụkwọ mana ka ọ dị iche sokwu ya ihe nwa nọsi ike onye ọma na-ede mmanụ ọchọ mma jide aka sokwu ya o general contractor anyị nọ mana Chibo Queen, Madam MCNL, People's Madam Juliana Basimelo sokwu ya o. Chief Okeke, Managing Director, Right Time Stores, aka na-emebe rịkọdụ ụwa mara amalụ, onye ọma na-echizula echizu, Chief Rabelo Foma Sopia, Ezugonna one of Otu, Leonardo Kure Sopia, Nọdụ Esoye. Nlọzọlị Igbo abanye n'egwu ya ewetara m iwe o. Onye nlọzọlị ibe abanye ya ewesara m iwe, onye nlọzọlị ibe abanye ya ewe n'iwe. Unu anụgo ụmụnne, ayọrọ m unu mgbaghalọ, oyi m mgbaghalọ m, ayọrọ m unu mgbaghalọ. Anyị balụba People's Club erika, anyị balụba People's Club ụmụnokori. Chief C.O. Ezeaku, Ezu one of Nnọkwa, Alhaji Inuapio, Suneke Meshao, Ignatius Nwosu Sopia, Trewifers Odogwu, Ibodo Kompo, Asi, onye ọmasị ihe ọma wee bịa, Obi jee Akụkwe, Ishi Okonedo, onye oche nna ya dị ochene, n'isi obodo Ekwe, n'ezi one ọfọrọ ifite, Akụchukwu Nzelo, Aneliakụ, Chief CC Agbazue, Idigo Nwobi, Laz Ọhakwe, onye ọmasị Uruala wee bịa, Cyprian Ifenze, Umenzekwe, Jesi Agba Unigas Night Medigri, Francisco Malam, Ogbuolie One, Sunday Ofebu, Ishiago, Passport, Tomo, Electrical, Eze Afọjulu, onye ọma na-eso wedele, asịrị onye na-ekwu nwere ife ọ na-eme ọ, People's Club Odezoro. Asịrị onye na-ekwu nwere ife ọ na-eme. Innocent Ugbaja Sopia, Jangwa Anana, Chief C.E. Nzewi, Abada, onye ọmasị Nnewi wee bịa, Injinia Ọjịakọ Sopia, Ojimma Egbuakọ, Sikwenu Nije Sopia, Ọka Ome One, onye ọmasị Ezinifite wee bịa, Chief Willie Ifeme, Eze Obi Digbo One, Lazarus Nwadiugwu Sopia, Galba, Ọdịnambụ Eliakụ, Sam Yunwolisa, Ọzọ Gburugburu, Managing Director, Liberty Hotel. Jacob Eze Sokwia, Okome of Agolo. Managing Director, Miki Miki. Weji Bijo Kokeji Wena. People's Club Odezuru. People's Club isi mmiri. Asị na isi mmiri ada gbalọ agbalọ. Anyị nwere ugwu na mba na mba. Oji bụrụ anyị nọ. Obodo niile dị iche iche na Naịjirịa na anyị nọ ya. Ọkwụ na-egwu ogele ka a na-eturu n'ibe. Onye ọ ga-abụ nọ. Onye ọma mbụ n'obi na ibe ga-asọgbe mmụọ. Ayama, ife olili tabi ife alụ na-eche ebuka. Ayama, Ezigbo nta na ibe ga-asọgbe mmụọ. ayama, ife olili tabi ife alụ na-eche ebuka. Ayama, Rọfenụ na ibe ga-asọgbe mmụọ. ayama, ife olili tabi ife alụ na-eche ebuka. Ayama, Ọgwụ ọma na ibe ga-asọgbe mmụọ. ayama, ife olili tabi ife alụ na-eche ebuka. Ayama, Ọgaranya nwere ego na ibe ga-asọgbe mmụọ. ayama, ife olili tabi ife alụ na-eche ebuka.